right. Good morning. Happy Sunday. Wherever you're watching me from today, may you be blessed. May our friendship bestow upon us every good things of life. Thank you for joining my life this morning. Sam, Mazichukuma, what's up? Thomas Pedeta. Thomas Pedeta. All right. So today I am going to be touching on a very important topic. Can I point to Jack and fake life and a baby? Fake life I know here now. The things you see going on in the churches, what is going on in the government, and so on and so forth. I'm fake in now and a baby. I know today. Now the benefits. And the losses are for here. Onye mere ike onye ọbụla na-eji aka ya chuzuola onwe ya ndụ ọ chọrọ ibi. Back in the days, I was one small boy n'obodo m. Papa the boy bụ mechanic dị ya na-alụ motorcycle. So the man nwere ka life ya dị, nwa ya nwoke ahụ abịa dị very small oge na-alụ motorcycle. Ọ na-enekwalụ mpi anyị ife ọbụla mpi ahụ nwere na shop the boy mụ ya. At that small age, anyị na-agwa gị ife at that time ya bụrụzi ife dịka ebe 8 years 7 years 8 years nye na-ene dị obere nwa ya nwa 7 years ịbịa na-ewetalụ gị ife mpi asị eje weta vidio na ọ ga-weta ya. The boy megidezie everybody obodo anyị malụ the small boy. Yeah, by the time the boy dị 10 years, o nwere onye na-amara ya n'obodo anyị niile. Na n'ime ụmụ dị man niile, sịsọ nke a ife chuzu ife ampịa na-eme oge ahụ. Ụmụnne ndị ọzọ onye ọbụla nwere interest nke ya. Ife ji walụ the boy na-ama atụ bụ na at that tender age ka o ji wee make a choice ụdị ndụ ọ chọrọ ibi. Ọ banye na that line. Kana business ọbụla mmadụ na-choose, a na-choose ya based on ụdị life onye a like ide ebi. Ọ bụrụ na otu ahụ ada boy papia na-alụ mechanic, the boy choose o life ha. Ịmagokwa na life ya bụ gagha ịmago oge ọbụla ha na-eluzu na tight machine, mkpọtụ machine, ha na-eyi akwa dị dirty ewe alụ mechanic. So the lifestyle ahụ ịmago you no go see am ka ọ ma appear ebe ndị kpọ suit na-abịa. You no go come there. So choose go life ya ọchọ. Some people choose life silence. When they choose life silence, don't stain me. I just stain. Mainly, if we didn't there, natural stain. Fade nwokele ego. Fade nwokele ego. Father like if don't stain me, ego agụlụ ọnụ. Onye mma ka a na-akpọ ya, onye mma. Ọ bụrụ nwoke ọ bụrụ akwụna dị na nwoke. Ọ bụrụ nwaanyị ọ bụrụ akwụna dị na nwaanyị. A ga-agbakpọkwu ya n'ọnụ ịghọta na ọgụ nwa nọ ya na-agwa gị. All life you choose. So now, onye nwee life onwe. Life ahụ wee mesịa wee bunye ya bụ ebugi ya out of opportunity ka o meetie people ọ na-eme respect meet na ndị a. Agwa ya na anyị ma ebe a na-aga ife akịta bụ ọkwa ndị odogwu ga-abịa ebe a. From that moment fake life abịago. O chekiba ndị ọ ga-efu ebe ya na ọfụ ndị a na ka ekwesị present onwe. Kedu ife oyekwu na ọ na-eme? Ọ bụgoro na o kwuru ọma na at least ka appearance kwuo dị okwu. Fake life. Otu aka esi jeboro hair, jeboro suit, jeboro moto. Ha! Ife tiri mmadụ na fake life na. Oge ụfọdụ nwa ha dị ka esi wee chee.
pastọ na-aka ụka o bidosi ministri ọfụ n'aka so n'anya fụ na ndị mmadụ ada abịa mọch na nke ana nwere chọọchị nọ na mgbada ọ na-epe uru more crowd na nke ka ihe na-emezi and ekwuru okwu omenala ọ sị ka ya mee ife omenala o mere bụ n'ọkwa dị tin because n'ụka a na-aka aka sometimes adịsrọshọ enweghị dị shọ ihe dị na ahụ kama mma anachighị ebe ka nọ n'ebe ya nwazi na onwe ya sị pastọ onye dịkwe ka nke ya na-eme because ọ na-apụtakwa ebe ndị pastọs nọ a na-akpa nkata onye ọbụla na-ekwu ihe n'anya fụ na inwe followership o nwere ka esi wee na-afụ gị so ụlọ na-ewute ka ife ị ga-eme ka i bustu agwaghị na onwe ebe a ga-eje ije efu ka onye na-efe Jizọs si wee egozie ka o si jee ka ekechieri ya wonotu ofu memba adabata n'ike ọrụ aka na ka ka pastọ ga-esi wee pụtazi wee na-akọ n'ọkwa izizi ọ na-eje bikos ọ kpọgo Jizọs kpọọ ya nothing ebe a nọ na-akpa nkata ka ekwute na o nwere kedu etu how many members ka ị nwe ọ sị na enwezi ọdụ 200 members say 200 members ka ihe na-emezi ngwa kpọọ m on Thursday night kpọọ m Thursday ka anyị kwuo mgbe anyị kwụsịghị kpọọ m Thursday night o nwere ka ọ dị na mụ nwazi na-ekwu ebe a na at least onwere branch m enwe branches everywhere nwere branch m na-enwere less than 700 ala na-agbagodo mgbe ahụ ịnụ kpọọ m Thursday n'obi gị niile enwego hope because na onye sị gị kpọọ ya ọ kọntaktị onye ọbụla na-achọ ọ nọ na higher level so you need the contact opportunity abịa kịta o wee sị gị kpọọ ọ ga-eyi akpọrịrị on Thursday ebe onye bi ka ọ na-awachi on Thursday kịta kpọọ ya na fon o wee sị gị ga-ewe n'iwe na ya na-adịba bizi na ọ ji wee na-aka nsoro na ya nwere night vigil n'abalị ya na ihe mere unu ga-ekwu ife ọsịsọ na ya dị too busy gbagobu ụzọ na-ahaịpụ ka ị maa na ya nwa abụgodu based on enye si n'aka ya wee malụgo na sika help gwago ka ihe dị na ya bụ na n'abalị Friday ebe 4 a.m. na-aga drive ka eje ebe dị ona eje dọbali ite ebe ọkwụla ebe anwa kwuo okwusie okwu ya tọọ n'ọpụ ha obi ya nọrọ ebe ahụ kwuo ife ọ chọrọ okwusie ya tọọ n'ọpụ mbọsị ahụ kwari ibu kwachi ibu a tiri ya n'ite agwa ya na oru ebe okwucha na-achịpụ ya kụwa dị ite so n'ime ite ahụ ya nwakwu okwu a na-ekwu na ọ dị ka list ị ga-ede so apụta n'abalị ahụ eluwe taịm ahụ agaba na ịma na ebe a na-aga achụ aja nwa na-emefe dị anya ọ bụrụ sọ gị fa membership nwekwa ndị na-abịakwa so onye bịakwa chelụ tọn on the process na a na-eche tọn gị ka eje tiwalụ gị ite gị mmadụ na-abụ ịtọ ọmaghị afụ gị ebe ahụ nwere ike afọ ka ịkpọ ọnwụrụ alele aka ọbịa gịnị gị ya aka na ọmụ ịkpụ na abazi n'ụbọchị Palm Sunday ka ihe akọ enwere ike agbagwugwu nzu n'anya wee na-eje ịchụ aja kedu ihe akọ ịgba n'anụ nke ịkpụ n'ọnụ bụ nnọọ ụbọchị Palm Sunday ka ịkwana maka nzu a maghị n'anya ka ihe akọkwa ịghọ mmiri chief priest maka ihe mmụọ ka a na-eme eruzi ebe asị ngwa gị kwuo ikwube kwucha iburu ya n'isi ewe na-ekwu achọọchị gị n'ihi na-enwezi na agaghị enwekarị 150 na ọjọkazi na ọ bụrụ 200 ma enwee program so kedu ihe na-eme na-ịchọ ọka ibe niile akwụsị sikpo ebe gị ka ọ bụ ụsọ nke gị ka a na-ekwu na aka afa gị na-eje ewe na ịchọdụ ka ị na-enwe chansị ị na-ekwu ndị mmadụ a na-ege bụrụ naira onye ọbụla na-ebugharị fon nwere ike a na-agbaghị rekọdị mgbe mmadụ na nna akọ ikwucha na-efe a na-akụwa udugu na
church a change be from 200 to 500, 500 to 800 to 1000. You gbasaba abroad mebezie ife iru akwụkwọ a na-akpọzi aka na search worldwide. So na ihe na-eme kịta ịmago na ọ bụ mgbe ị nwere 200 followers na mgbe ị nwere 5000 followers abụrụ 5000 followers ya ndị na-abịa counseling, ndị na-abịa dị anya a na-abịa counseling abịa ọgwụgwọ nsọ ma ụmụ activities ọ bụ na nwere ihe imewu some people enwebe obi ịda mba hapụba. So ihe n'idikwe na na-efichọgasị ife dị anya ma ndị na-abịa ịtụ ha sị na dị chọọchị ndị a ga-akpọta ga-abịa ka dị fem na-agbago ịgbago na fim ọbụla ịgba ya ọ mmadụ pụta kwuo si na bifo onye apụta na ọta ya ebe a na-ebugo ụzọ chenu onye ọbụla fronchembia asị gị ọ sị na ya bịagodo ebe a ihe sọrọ ya mee ihe ya bụ na-ekwugodo ihe ga-ewe gị iwe na o nwere ihe ị ga-eme kama gị wee iwe sef kụgharịa aka ọ ife mmadụ kwuru onye ọbụla bụ onye meji statement Ebuka Obi kwuru ya ọ bụrụ ife ịsọ mmadụ anya nke a vidiyo ya dị na bifo onye ga-apụta hia ya ga-ebu ụzọ chenu onye ọbụla na spirit ihe ọbụla ya na-eme ebe a n'ọdị ya. So na gị nwazi n'onwe gị the more people na-abịa the more onye na-agbagote ebe ahụ isi wee mee ka ebe a gaba ihe jenwukwa ebe a mekwa ka etibe majik na-abala ka efuọ mmadụ ọnụ ka ọ daa etibe ruo nke bụ na asaghị ihu ifụba ụzọ maka a na-egbu ọ na-alịsịta a na-enyo isi a na-apụta the more ị na-eme ka ị mata the more ị na-eme ka ị na-arịba before you know it ọwara ntị ya na udu a na-etiwe ọtọbago ụtọ inwe na more than 20,000 followers bịazie na Facebook many followers na ị ga-maintain that level and ịmakwa ebe sọọsụ ihe a ji wee bido from day one ebe ejiri ejekwe nkwa ebe etiwala udu a ịma ka o si wee bido. So a na service kwe dị ọfịs enwere ike ihe eli ewere ofu efi na service ya ofu efi egbukwa efi onye ọbụla ata anụ efi nwaanyị ma ife akwatụla efi abalị emego mmemme a ga-eme nekwa ndị efi mee ife ọbụla a ga-eme ọ bụrụ na a ga-ekwoti ya aja ife ọbụla si na arụ efi a ewere ya bịa ebe a emekwa afụkwa dị efi egbukwe ya ebe n'ijejeti ofu ife a ka a na-eme a na-ata anụ efi nwere ya ma ife egbula efi. So a na service dị ọfịs onye isi na-eje ebe apụtazi echi na-asị na ndị ụka efu na a na-ejesikwa ibe a na-eje asị gbansi dan n'ọkụnụ si ekwu echi chọpụtazi ibe anyị na-ekwu bụ na fake life fake pastors originally ya nwa plan bụ ka ya fake enya ọ bụ plan ya ọzi na-emebezi ya na-eme echenjiwe as time changes we change with time onye ka eji mana onye ahụ bụ God taa nwere ike ịbụ Satan mana ndị be anyị aghọtara onye anyị furu dị holy taa they trust too much not the holy not the holy bụ na ọ dị ekwe ya n'aka I dey tell you ọ dị ya n'aka na ihe ahụ bata mgbe a na-ebu ife obu erika ya kpata na ọ dịrọ n'aka onye ọbụla iri ego kịta iri ego consecutively for 1 year iri ego 1 year efuba ụtọ ego apụtasị ka a napụghị ego a na nwanne kama ọ ka mma na-abụ na-etirigo mma na akpịrị bepụghị isi ribe ego abaghị ahụ efu na iri ego na-atọ ụtọ efu ụtọ ego a na-efukwara na ụtọ ego a ga-eme ka i wee sustain ka i wee maintain dị ego nna anyị dịkwa ready ka bụ ya nachiga na ụbịam ịmakwa ya na afọ ndị fake life ebidogo a na-asị na onye anyị na onye dị ona na ya mmadụ n'ọka ọ dị challenges dị n'ụwa ọ kpọfere many people gba na-asị gị na onye aselu soul ya to the devil ọ onye na-anọkọta kpọọ devil ya bịa gburugburu ya many things. So anyị na-ene anya ihe na-akọsụ fake life na anyị na-afịa
many people mejọchalụ mmadụ ibe ha n'iru ọrụ, ụfọdụ dalụ n'iru ọgụ sef ife a na-ebo ya n'onye anọ ya mara ọ bụrụ na onye a dara n'ọkwa ya nwa ga-ada onye chọrọ ịda abụta ya ekwu na bitere ya ụmụ mgbe ya kpọrụzie ya afa sef idecide ka ibitere ruo n'isi sef ya gbapụ ya mbara ya na abụrụ na ya esu imi si sukọdo onye ọbụla imi na-esube gị imi by the way ụfọdụ gba ihe ha ji wee suo imi sef ị ga-agba ya were owuro ndidi sef na ọ bụrụ na ọgụ nwa ị ga-agba agba cowbell enwe ndị esu tọchọ ọnya onwe na-ebudo nwụrọzi dị tọchọ ọsị na onye asụ maka ya kurugodo ume ọkwa sịsọ ya ka ya kwuo na onye asụ n'okwu ya na onye asụ kịta na adịghị ofuri asịs ịfụ na onye na-atọchọ sef chọọ ka ịnwụ anwụọ kịta ikwete na ọngị nwa sịrị ikwete na ọngị ka ị na I did come with that. You must come with that. So, give me where's the open? Look at it. Sorry, no. Afianto bata. All right. So ifu na n'isu n'imi onye na-enwere ihe ome n'isu gị imi kekwa anaghị achọ ka esi ya ebute onye a mana a na-achọ ka onye ya bụ witness onye na-enwere ihe ome tọchọ nkịtị emeghị ka a na-asị na emere ndị duress ọ ime ikute ume ya chọgodo ka epi na onye a mee ihe ha chọọ ime ya mgbe ụfọdụ ife buba mmadụ na fake life abụghị ihe anyị na-eche kwefuru ya si na ha na-ebi fake life. Many people anyị nche niile nweghị onye dị exonerated na ya bụ ihe fake life. Do efu nwa agbọghọbịa ahụ jeje rụọ ike onye a jeje rụọ ike rụgharịa afọ ya no fake life. Some people gwaghị ha ji wee je mee datin ị ga-emere ha ebere onye amụ ya dị mma ma onye ihe amụ ibi n'afọ ife a na-agwaghị na abụ before anyị ga-condemn ka anyị nene ọfụma mmanụ ma ya ọ dịkwa clear of ife anyị na-eme mmadụ accuse of ma Nigeria bụrụ that na anyị na-eme mmadụ encourage ya bibe fake life adị emeghị encourage ka ibibe fake life maka na ihe so na that fake life dị too much. anyị mana ị nwere ike ibi fake life mana ị na-etinye onwe na high jump maka na emesịkwa ihe niile anyị fekwa dat na ọnwa oke na-aghọrị enwe ndị biri fake life alịbanye kwa mechakwa along the way ite na backfire nwe ndị na-alịba nwụrụ taba afụfụ bịa aba cost and expenses ite ndị omimi obuka onye na chie enwere ihe ọjọọ mara gị mgbe ụfọdụ ọ dịrọ mma. It's good to be real. Ọ dị mma mmadụ ịdị real because real ahụ bụ ya bụ original you. Ị ga-ebinwu your real life at ease. Ị ga-ebinwu your real life anye anọghị na high jump. Ị ga-ebinwu your real life ịma gị nwere BP. Mana nke na-ebu fake ya eme gị nwee BP. Some people bara ebe fa na-ekwesịrị ịba tinye onwe fa na BP na yes na o wee ebe ịdịbazi na jebe adịghịzi mma na ba adịghịzi mma echiche gbuo gị I dey tell you. Onwe one movie in watch the man nwere ụgwọ onye ide ekwu
ọ dịka ọmọgejiri loan yes, so o need ịkwụ ụgwọ ahụ, otherwise o lose the house. Mana nwoke a na nwunye kpara akpa wee gaba ka ha jee gbaa gambling. Na-eru ebe a agba gambling, nwoke erie rie nweta ezigbo ego, ego afọzi nwa obere. Mana otu aka nwoke a si wee luzukwa ego niile ha alachi egbe. Ọ na-afụ na ha enwezikwa ụlọ ya na nwunye ya, na ha enwezikwa ụlọ. One man bụ ego wee spọtụ nwunye, ana nke ndị a na-agba na gambling bụ na millions ego gbagote. Nwaanyị wee bịakwute this man wee sị ya biko ya boro ya nwunye ka nwunye jos huori ya enwe ma nke a na-agbagharị the dice ya huori ya the trade ọgwụla. Na-eje ebe ahụ nwaanyị huo the trade, nwoke win ego. Akwụọlụ ndụ ụgwọ họteelụ ebe a ka ha ligodo ihe ligodo oke ebe a na-ekwuzi mana nwoke yọrọ nwaanyị, the man yọziri the woman si ya biko ya boro ya nwunye ya for one night, ya ga-akwụrụ ya ụgwọ ụlọ ahụ. Kọsi anyị a ga-enye ya $1 million ka ya lahụ otu nwunye ya sụsọ one night. Nwoke asị ya gị nọsị ya 1 million, ya chee ife 1 million ga-emeri ya. Ọ mara 1 million goro na agụ ego. Hey, I'm not just one night. Nwoke na-afụ ego ka ya breki eturu kwụ ụgwọ ụlọ ka isi jụọ ya oyi mee ihe niile, jide ego jee rụọ nwunye ya mee travel jee holidays. Ọ na-agbakọ ya. Ị mara nwoke mere maka ego kweta. Ya na nwunye ya kpaa ya, si nwunye ya jee one night. Nna dị n'abalị akpọrọ nwaanyị bịa, dị nwaanyị akpọrọ nwunye ya bịa, nwunye ya bịa ewee welu lifta nyegodo ndị sekuriti helikọpta ya dagodo n'elu ụlọ, n'elu họteelụ a. Ndị sekuriti akpọrọ nke nwaanyị abaa elevator n'ime họteelụ gbago n'elu, ka a na-elu n'elu, kọpta nọ n'elu na-eche. Nwaanyị abịa banye na kọpta ya na diman efe jegide pụọ n'etiti mmiri. Yọch diman nọ ebe ahụ, the kọpta ada n'elu yọch, diman na the lady abanye dị didi woman gbaa nwunye ya banye ala agba diman asị dị achọzi ịga kwuru ka onye ala agbalụ banye lifta gwere ọbara agbagotere elu kọpta efego. Ọ na-ebe nwoke alarụ obi n'abalị, nwoke alarụrụ ụla ya. So nwoke na-ebe na deal a dị achọzi ya okay when I learn I be he couldn't sleep. Nwoke amụgide anya si efu nwoke ni as gentleman ọ bụ burukwe nwaanyị abụbutekwa ya. Nwaanyị wee batazie na be die ọfụdie nya nwoke efin ya betrayal onwe ya maka iyi ego ka o jikwe ka nwunye ya jee mee ụdị ya wutu nwoke ọzọ because of love agbanwe. Nne mara from that day marriage agasa na ka nna gwago
So from that very day, the union, the relationship, because the man na-eme nke nwaanyị accuse, even na o mesi chụpụ nke nwaanyị anachighị akwụzi elu nke nwoke, ihe nke nwoke a na-alị achọ sef, o wee na spoilzi nwaanyị ya rotten. Ọ gaghị ya life esi na mmadụ pụọ. So biko ya kpọ nke a fake life gị ya wee amaghị ihe ka ya wee o nidiri ego fụgasịa pictures ya ga-ebi like a king, ya na-eje anywhere ọ chọrọ, gbaa the best car, jee na island ọbụla ọ chọrọ, ọfụsigo that life ọ ji ebi. Mana that life destroy ya. Ịghọtago ife na-abụrọ, ị na-atara ka ife itinye into ife na-abụrọ, and if itinye into that thing, ọ ga-eme gị na ọ na high jump, ọ ga-eme gị na-eme silly mistakes. Ijeje boro akwa ka ị wee jee ife ma ị ma na ị nwere akwa nke ekwe n'isi. Is it not better now for who you are? Ka afụ gị for who you are. Oyi nwoke bịa Nigeria ebe ịnụ nwaanyị fụ a girl all over. The girl asịa first of all na ọ ga-akpụgodo isi ya, na ọ bụ na ọ ya anụ ya na ọ ya kpụrụ isi ya. The guy emecha kpụọ the dread ka ọ wee nụọ the lady. Now ajụjụ ị ga-ajụ onwe gị bụ onye a na ọ isi ya na-edefine ya na-asị ezigbo mmadụ. Etu a ka onye adị original etu ọ kwesịrị ịdị. Now o mesịrị baa na life na ọ bara ya fụ na if I brought my life mana ọ na-ebi ya for you, all fake life ka ọ bụkwa. Ị transform nwoke, change nwoke from nwoke ọ bụ ọghọ nwaanyị na-adansi to your tune. Ụmụnne ya mana onye abụọ nwanne ha ama. Nwanne ha apụta kịta ọ na-eme n'ọkụ udo ka udo, mana ama na fake life ka ọ na-ebi, na ama na ife abụọ nwanne ha ama. Ị na-ebi fake life, ị na-ewe to nke nwaanyị etu a ka ọ chọrọ na ezigbo mmadụ, mana that is not the real you. Ọ bụrụ gị nwa anyị na-afụ nke a na fake life. Ezi ụfọdụ ndị mmadụ cha na fake life bụ sọ mgbe mmadụ ji eje na-eko ukomoko. Anyị na-ebi fake life in different ways. Ebe bịa n'ọfịs ebe ị na-arụ ọrụ, ị na-eme ka ị bụrụ ezigbo mmadụ, mana ịma ụdị mmadụ ebu, ịma alụ ụdị mmadụ ebu. O nwere ndị bụ snitch, they are forcing themselves ka ha bụrụ ezigbo mmadụ ihe. People who cannot keep information, ndị ile na-akọ ọkọ, betrayers, ha nọcha around you today na-emecha ka ha bụ ezigbo mmadụ, ha bụ ezigbo mmadụ. They don't want you to see the real them until the very day you leziri afọ na ịmazi what to do. You take a step, you go see, oh, so now this has been going on. Fake people, in fact, you're everywhere. Fake life. You begin a fake life. Finally, one day, I got trouble. And I trouble. Ubu eti bona na. Karịa ya nwụọ. Ọ ka o si anwụ na. Karịa mmadụ ji iti etu a ka o si eti otie. O si na-ebi fake life. Ifugokwa onye gịnị ya na-akpa. Gịnị onye a na-akpa. Onye na-eri mgbe ma na ọ na-eri. Origide ericha because na ịma ala onye afrom onye emekwa batakwa na-erikwe gị ọrụ erigiri a na-erikwe gị n'enyi ya na present onwe ya na ya bụ ezigbo mmadụ. Mgbe ụfọdụ ọ na-abịa na ya bụ mediator. As a mediator ahụ ọ bụ na-abata ị na-atrọsụkwa ya na-emekwa ihe ị na-emeburu onye filo ịgba na onye abụkwa the same people, mana ọ na-abịa na-achịsara gị ọchị chere ọchị igbu egbu na onye egbu ọchị igbu ogbu oge na
taa ụka ndị be anyị ejesigo ụka ilue n'ụlọ ụka kịta some places fada nọ na-eficha hit na-apasị meseji hit ọ na-eficha ihe niile ọ na-eme na many people na-afịa n'ọlụ Chukwu ka ọ na-arụ mana onwe ndị na-afịa n'ọlụ ka ọ na-esi iti kedu ihe niile ọ nọ na-akọ ebe a na onwe nke ọ dị sure ya he's not sure of anything there ya nwa na-akọkwa ya makwa na ihe na-abụ ya ihe so ihe abụgodo pure fake life godo mana design okwu ya debekwa ya ndị mmadụ ọ dịkwa acceptable to ndị mmadụ ya bụ ife sọ gị preach ndị mmadụ ha si n'ụlọ ụka pụtata ị na-akọrọ onwe gị design go the system lie ha and anyị makwa na ihe niile na-aba n'ụlọ ụka na-ebi fake life because na the thing enwe ha truth dị there onye na-akwado iji nata oriri onye na-akwado ka oje nata oriri for the very first time a na-eme ka ha malụ that na ikwesịghị break virginity gị mgbe nwoke mgbe nwaanyị ikwesịghị ịdị pure wee na-eje tushi ugwu mana asa that 12-13 IF ụfọdụ akpọpụchana many of them abụzi ya virgin ma ife nweta nwa dị 13 years bụ virgin na be anyị o sikwere ike 13 years ka bụ virgin n'okede obodo ọ na-ana Igbo na Igbo ka ya afụ nwa dị 13 years ka bụ virgin ọ dịkwa possible ma nwoke ma nwaanyị nwa sef ama ma ọ dịka 13 ka ndị wee 13 ka mmiri pịaba ọkụ nwoke erieri ma ụra 13 ma ọ 14 ka ndị wee ribe ire ajọ ndụ adị 14 wee taba o nwere ndị taba na 10 ka nna gwa ịchọ ka anyị conduct a census o nwere ndị na-eruru 10 years fa break go na asị na o nwere nke a na-akpọ obere akwụna iwe ya mgbe nwa eji eto na nwa o nwere ụmụazị na-etolite n'ala the entire village mana asị na abịa ịnata oriri nsọ oyie white chiri chaplet n'aka ma ogologo ịchafụ yiri white stockings yiri kpọị sanda wee kwado na-eje ịnata oriri ụmụaka enyi Jizọs mana onye a ga-enu amaokwu ọ na-agbagote n'ọta kịta na-eme nsọ ebube fake life ejiri ụmụazị kụzie life fake ya fake life na papa ma mma mgbe ya bụ na-egha eko nja o nwere ndị akpọ PTA meeting eje ha ya mpa onye bịa for them asị mpapa abụrụ mpapa aghara ya fake life ndị mmadụ bibe kemgbe nwa ije na-ekele na onye abụ broda gị ma ọ bụrụ broda ya broda onye ọzọ broda nke gị ebe ka ọ ire ekele m ihe ya bụrụ nke gị anti anyị onye bụ anti anyị anti m nwa ya dịka anti anyị ka a na-akpa anti anyị bụ nke ji ego afro anti ji ego ọ bụrụ anti anyị ka anti nke ịmazi anti anyị ọ bụ nọ nke gị ebe idresi mmadụ ịmazi be a fake person get away na naanị Igbo ka ndị mmadụ si n'ọnụ ụka gbapụtasịa wee sị na ọka anyị naba na awa root elo nọ na anyị na-agwa nwaanyị eziokwu ụmụ nwaanyị amasịtasịa ka ịkpa aka na ya bụ onye mmiri ndị mmiri mgbe ọ bụ na ndị mmiri o jere eme ife ndị mmiri ofe iji ọta jiri eme ife ndị mmiri ihe niile na-arị gị na ọ da agba mmiri mana ọ nara ga ego jee rụọ ọrụ ndị mmiri fake people everywhere anakata anatuo mmadụ ego scammers everywhere
na-alụ mmadụ ego na-echọrọ ka ije rụọ ọrụ ndị mmiri ajụọ ego ya na-asị na 120,000 na-asị na 150 ka eji rụọ ọrụ ndị mmiri agụrụ ego nye nwụrụ ọkụkọ nwee ego na ihe niile ije ghericha anataghị ya gbasa ọgba anya mmiri ka ịfụ mmiri a onwe anya na bifo ya je rụrụ nwaanyị ọrụ mmiri na ọ bụrụ ịma na ị da like fake life bifo ya arụ nwaanyị ọbụla ọrụ mmiri ọ ya ebiri gị aka n'akwụkwọ ejecha ihe a na ya na-agba mmiri ka ị wee ghọta na ego e kwuru na ọ na-agụ n'iyi otherwise onye a na-ebi fake life. You got to go. Many of us may be fake life. Okay. Don't worry, you're not free. No, you're gonna get what you're malo. Or bagaro, you know, go like her. Yeah, you see, I call when I say Kaliva and I want you to do all of me, Monoda, but me. Yeah. Na ụka eje taa bụ jos ka eje ọ dị ka otu a na-abụ mmadụ teta ụla na ọtụtụ fon ya bugoro ụzọ pịa malụ ndị kpọrọ ya na ndị akpọrọ ya na ndị ọya tụrụ asị otu a ka ọ dịkwa mbọsị ụka onye ọbụla awụ arụ ekunye eje di ya mbọsị ụka ka ihe ya ezigbo akwa niile igoro ego krismas na-abụ ịtọ gara aga ma mmemme dị anya ịkwachara akwa anyị na-eyi ya sịsọ mbọsị ụka ka iji eyi sọ mbọsị ụka ka eji eyi ebe agha na-enwụzi n'elu ahụ mbọsị ụka ahụ akwaghị ihe enjoy ihe ụwa gụ na ị na-edekwaba ya onwe oge ị ga-eruo akwa ahụ ị na-edekwaba onwe oge o yeru akwa apụọ na style oche esere ya dị ọpụgo na style bụ na ọpụgo na style ka ihe idebeziri afọ onye ka ị na-edebere idebere ya mbọsị ụka ịbịa ka ilu uko special ka ịdị ka onye ihe na-agara nke ọma ịma na onye na-enegha ya enegodugo anya n'ihu ka ọ mara na enwere kesi na-eghe anya afụ na iru gị anaghị ma wute agụ iyi enwere ka esi ihe akwa ya na-ene anya ọ gị nwe akwa ka okonja ịmarụ na-eghe anya n'iru ama iraim weta ihe iyi na si amazi na mmadụ ama na ụma aghọrị onwe akwa ahụ na-edekwaba n'ime akpati na-edekwaba ya n'ime akpati ụbọchị ị ga-eyikwu ya pụta a ga-ama na sevra nke akwa na fake life ịpụta ebe ndị mmadụ nọ ihe ị na-adịghị ibu bifo ma ije boro akwa ihe a dị comfortable ị ga-adị comfortable maka sị na onye jeje boro akwa ada agbasikwa egwu ike onye ahụ boro gị akwa nwere ike ịnọ na data adị na that moment ebe anyị ya dịbụrụ ebe ahụ ị nọ ọ maghị ọ mere ọ takwere ya na ya na nsị na akwa fitkwa ya ọ dịkwazi na o fitzi ya karịzie ya nwa nwunye nwe ebido gị ka gị obere akabago agbaghị ihe okwu ọsị mmadụ nna na akwa afitizikwu onye akarizie ya nwa nwunye nwe kere ihe na-emezi nna ya na ọ ya abịa fat ya nyezie ya ego chere ebe akwa ya nyezie ego chirizie dị akwa a na-akọghị eri ọ pasigo meseji bifo a ga-emecha dat pati ma klọb a onye ọbụla na klọb a anụghị ị na-ese n'elu mmiri ịmakwanụ nke a na-akọ onye mgbu ege ọ bụrụ ka material eji akwa ya bụrụ dizaịn chaditin fụ ya na ọmara mma ije ya nwakwa gị ya ebezesi ya nna anyị goro ya ịchọrọ iji ya wee jee okeshọn dị ona mbọsị ahụ ije na dị okeshọn na ile eko amara nke abụrụ nke gị ọ bụgoro na a na-efe ire anya anyị na-eche eke bụ ezi onye anyị na-emezi nke ikpeazụ na-enyezi ego ama onye bụ
ama na ọ mụ ife a ka agha bụ emebezie mgbe ụfọdụ enyobe ka iso na ndị kidnap ebozi anyị na-ekwu ya edichọ na onye abụọ kidnap ihe ọzọ ị ga-anụ nna ị mana ada amasịkwa nke ikpeazụ ahụ ada amasịkwa e nwere ike ijọ ịnọ na the conversation mgbe ịma na ọgụ maka a na-ediskọs ha sị na ada amasịkwa ahụ ịwọchizi anụ ife mere na mgbukọ ụbọchị a na egaghị amaghịzi na ife ọ na-alụ until ọrụ ya cast ya so otu aka esiri discuss ebe ị na-ebi fake life ichi dị original ka ifo ị etu aka edi ya ihe imewu ma nwoke ma nwaanyị ụfọdụ ụmụ nwaanyị bụ ebe edujere onye nwaanyị ozi ka o luzi nna ịmara o nwere ọnọdụ na-aba anọ karịa na ketu ụmụ nwaanyị na-ada mbọsị ụka fa apụ enwere one woman njamụ na China enwere nwaanyị njamụ na China wee bụrụ na nwaanyị ya mba jos kwupeli ya maka ọma onwe ya nwaanyị bịa China sef na-ata ife onye na-ata ya ọkwa nwunye mmadụ ka a na-agwa gị ife ahụ nwunye mmadụ ebe na anyị nwere ụmụ nwaanyị a na-abụfe abịa afịa mgbe ụfọdụ ba na-adịcha 2-3 na rum abịazie di na ahụ onwezie nke na-ata enwere ike ọ bụrụ na organize na ụmụ nwaanyị dị bụ na rum gị na onye nka organize ya 2 guys onye nke ya na-abịa duru 1 guy ha na-aṅụ mmanya ị na-akpa nkata aṅụkatakwa mmanya adachalụfụ achọrọ net n'ime rum enubed from there erube aka mebe ọnụ ọkwa gị ka m bịa alụ China si bịagoro amebe ọnụ nke nwazi na onwe anya ga-ebe onwe ya na-amịkwu ọnụ ebe a ya nwa na-emeghị aka nga ijekwuo ya maka ụmụ ụfọdụ ụmụ nwaanyị bụ na ha nwere strong spirit to convince you ọ dịkwa na ụmụ nwoke a na-emeghị gị mee ihe ajọ n'onwekwa gị mee ihe a na-akwanye gị before you know it emi ọnụ a na-emekwara n'ọnụ aka na-eje waa n'ala from ije aka nke ọzọ abaghị asaba gị efere a na-enwere ike onwe ka esi kpaa nkata na di gị aha asado gị efere so ụmụnwa di gị nke aja dị romantik na bịa ka onye nwaanyị na-akọrọ gị na onwere onye na-asị efere wee bụrụ na gị na onye nke a na-ekwu aka ka ọ gbada n'ebe a ile a na-eme ka ile agwụ ife na-eme anwụ anaghị ile na-eju ọhụụ ịmara ihe eju na mụ na mmiri ozugbo ili ya na-abịa ha ọbịaghị na ahụ giriri ya nwanne nwetara gị o wee ṅụghị ọhụụ ọya ṅụgide gị ọhụụ from ịṅụghị ọhụụ ọrịba naija o wee sepụta ihe a na-ebu na ngada maka jenereshọn jenzi ha na ndị otu ha n'ụdị amụrụ ụmụazị kịta ha dọkpụcha maka ọ na nje na swimming pool ọ na-abụ nkiri kachasị azị ihe ndị ekwu na Chukwu gezikwere ndị Igbo ike e wee wepụta amụ a wee waghị ya n'ike awabaghị awachi wee ghọtara na di gị narị afọ ka ọ bụ sinsi ka m na-agwa gị na n'obi go na di gị na fọk ọp ihe ọ na-akọ rigoro ebe ahụ rahụ ụlọ ịgbakọ many years nwoke atagoro ọhụrụ 20 years ka ọ nọ n'ala ofu ọ bụrụ ugbu amụ ọ bụrụ gị nwa bụ amụ a ya na-emegharịzi ahụ na for 20 years ka a na-enye gị ọfụ onugbu for 20 years ka ị nọ na-eri ofe onugbu a na-agba agwa ụmụ nwaanyị okwu sometimes ọ na-efe efe n'isi mana emechafa maka ọ na-aga afịa of fake life any girl ọbụla na-etolite efu na family osipụta ichekwe na nna onye mụta mpịa na nwaanyị ịtọ mụtago a na-asị na mgbe ahụ gịnị bụ mgbe ahụ na kịta mgbe ahụ
chi onye anọkarị edi ọra anọkarị 12 hours nke aga abalị eke ọlụ eke 12 hours otu aka ọ dị onwe ife chenji onye na-achị mgbe ahụ a na-asị mgbe ahụ ife na-erubeghị ụfọdụ bụ 60 years ago ka o mee those men nọ chọrọ ụmụ nwaanyị ịnọ ise iche ka efusa na ụfọdụ nwụrụ by early 2000 ụfọdụ nwụrụ in the 90s ụfọdụ in the 80s a na-asị na mgbe ahụ gị ndị grandmother anyị fụcha mgbe ahụ fa nwụsịbeghị sef most of them ka nọkwa ebe a na-eme mgbe ahụ efe eme mgbe ahụ gịnị bụ mgbe ahụ nwoke na-eme ya ka amụ ya wee nwee ike na function ịghọtago mana kịta nwoke ma nature ya obi ọ na-ebi fake life na-ezozi kwụrụ abụọ na iji ego na-eche ịnụ nwaanyị ịtọ na ịma eche ịnụ ịnọ na ịga anụ ọ maka ndụ ife ị na-agbanalụ kịta na ị na-agbanalụ wahala o nwere ka esi dọna agbakọ ifuru nwa wahala dị ya onwe ha ụdị problem ị ga-enweta n'aka nwaanyị ịtọ ịma na enweta n'aka ofu ndị banye to it about yourself na-edi safer with 3 women than ofu. Any woman can argue it. It is safer with 3 women than ofu. Or ụmụ nwaanyị mana fa dị goduka ndị Muslim. Onwe fa self, fa dị okay with themselves. Fa nwere issue with their blood sister. Fa nwere issue with their own mother. Therefore, onye mega ala ka ịkpọta nwaanyị ọzọ. Fa chọrọ competition ebe a chọrọ ebe onye a ga-ejide gbuo ya silently na onwe ya bata oge eji gbuo amụwo a na-amụwo nwa ha na-enwụọna ihe ọbụla megide wee meruo ogu na amụ you are useless. Ego ị na-akpa akpa bụ maka amụ ya ọ bụrụ na ekpe ego wee si na amụ nwee problem ego adị useless. Ụtọ ego bụ amụ, ụtọ ego bụ ọhụ. Onwe ụdị ego ya akpacha taa ka isi na-enjoy that money without ọhụ. Iri kọchie niile ya eri wite ego akwọ ya apụsịgo na ebe ka eche ịgba ihe ebe ka ị na-agba ihe o ike bụ ụlọ ọhụụ mụgidegoro nwa dị ọhụụ sef ike agwụnya. O nwere ike onye nwe dị ọhụụ sef amaghị triti dị ọhụụ ka ọhụụ ga na-enye gị flavor ịchọ. Many things dị involve na-egbu dị ahụ. Nwoke ọbụla na-ebi real life chọọ ikweta n'ihe a na-ekwu na ọ ga-agwa gị ọ baghị uru ibi fake life. Ọhụ niile abụrụ ofu. O nwe ọhụ ị ga-alacha kịta irituba n'elu dị ọhụ odogwu akwụrụkwa ọtọ kwuo na ya ka na-eri. Nwo nke ị ga-abanye sef enyụbeghị anyụ ihe na ga-etinye na di ya no flavor nothing. The same thing ga-eme na mmadụ golu nri tii ngazi n'ọnụ rie ọsị mba si buru kwụ ụgwọ dị nri na-apụ apụ. Etu a ka mmadụ ga-esi buo nwa ahụ abịa onyere ya ọ chọrọ nye ya egosi ya naba na-asị ya gịnị ma ọsị ya nọ ya naba n'udo. Ị na-asị na ọkwụrụ nwaanyị 100,000 ma ọ maa ya gịnị ma 100,000 ya jebe ife abụrụ dị ife ọ na-eri ọ kpaga ego onye idiri ka ọ enjoy ya ego. So ibutere ya nke enyi ụdị a na-abụ atacha ị ka nọrọkwa di ya odogwu akwụkwọ ọtọ ịpịakwa ọzọ bụ na ị ya apịa ugboro ịtọ ị na-ajụ so na-ede ndụ like this uso na-ede ndụ like this. Ofu ọhụ ofu ọtụ na-egbu amụ onye ọbụla mara a na-emegharị ya today ị na-ebi fake life ka ị wee please ye nwunye gị ka ọ fụghasị a faithful man na afụ ya onye ahụ ị na-eche na ọ na-afụghasị a faithful man ibu iyi na ọ ga-ekwe nwe believe na ị na-apịakwa n'azụ ya ihe ọ na-ayọdebe Chukwu bụ ndị ka anyị tụọ gị ka o nwude gị red handed if ha prepared ọ dị na-eche gị ị na ọ na-ezogharị na-agbagharị ị na-anata ya dị egwu amapụghị o mere bụrụ na onye akisi na lipstick ya metụ gị ị na-atụ ụjọ mere bụrụ na onwe ndị fowose foto sengharị ị na-ebigharị na-ezogharị of fake life. Fake life. So mgbe ị na-ezo kwụrụ akwa efu na bondage ị nọ in captivity ị dịrọ free ị ga-emegide ya develop OBP ya emegide ya one day manya anya n'ogu because ọ ga-eme gị na one step ahead all the time. It is original life oge ka mmadụ na-analụ
you're not living your normal life again. You are abnormal. You dey be fake life. Why not express your feelings? When onye sport no. Another sport la no bụ onye help go before. Mana ọ ma na ya kwuo okwu na onye nwere ike tụpụ ya na onye atụpụ ya nwere ife oge n'ụzọ again. Ọ nọrọ nnọọ n'edi. Ụfọdụ bụ because na iji ụgwọ. Iji ụgwọ gị na ya bi n'ụlọ. We believe in all right, you gotta go anyhow. But because of that child age, you know, share the young say, no, you want to so bad. Abani young work in I got 2 points and I beg, ya be about one. Ya fuck off. You know, na so kale leza anya egburu nkata n'isi wheel. Topia, see, I get out from my house. Get out. No work and gym. He hustles here again, money solve good the problem. I get out. Because getting on right now, in the area renown. Before you know it, it's worthless. But go get you on work career again. Up work all of her in and out about you. Go and know from Rupantik. Go and need as a pantigas. Go and have toothbrush yakanang. Why na na-abụ itacha brush self na agbawa just onwe ife ọma na-akọ ebe ọ ka n'obi bịa ka obi nyelụ gị ebe until ego ya baa ya nwezi ihe ọzọ na-eme kama ị ga-agwa mmadụ ka o sidere gị nọrọ in bondage of fake life. So no onwe oke nwa side isi ebi fake life. Free yourself, be your real life. Be your real life. Gị na mmadụ na-eme ka edere ya open ka ọ fụ onye ya na-eme ka ihe dị open. Na-ejizina aghụghọ ejekwu mmadụ. Some people na-abịa emete gị oyi today ife metere gị oyi bụ based on ife a ga-elite n'aka ya, nothing more. They are not willing to contribute anything to your life. Enweghị ife ha na-contribute nothing. The people you won't see, they'll be about fake people you around, fake entities. Now because life go, ọtụtụ ama nwanne m, ama alụghị m. Ọtụtụ bụ ka e wee gbazuo afịa nwanne. O nwere ndị bụ na afụ gị na afa ozugolofa. Mana ka e wee fụ gị na ọ ya tụrụ gị asị chọọ wee aghụghọ wee ji wee lụbata gị. Ka esi amakwa m. Chọchọ ompa ya obodo ife niile a bụ ife ga-apụta na side gị. For most of them are real. Most of them are real. Ndị afọ opportunity to run you down, I ga run you down. They go run you down. But I don't even have fake people, Julia. For when in them, just small okay, man. Yeah, no, because these people, yeah. But our age, fake people everywhere. Why you gonna have from Bob on address you off, man? Address you off, man. My man on your way out. Again, in and another man on. If for pastors, motivational speakers, actors,
musicians ndị a na-eme ihe mma o siri ike efu ya ọkwa efu 60% of them are run with a family. 60% of them keep on good family. Since on a screen, occasions, shows about some of them you can never please them. Her love, show love, may everything, give away and do it here. Give away Nina and myself, you know they reach their family. Where are the family? Where are the family? Fake people everywhere. Both guys and girls can never go. Fake you everywhere. Imagine a girl boy yourself. I call more. I can't buy a little plasma if you ever find the last. If I call. Onye na-abịa na be m na-eli na-aṅụ ịjụọ men m na South va ga-agwa ga ma akpọ oku steady na be m ana m akpọ oku steady jụọ eze n'ogbe m a na-abịa na-eri na-aṅụ nya ka ndụ m dị bụ ọ bụrụ na ịzọrọ ọrụ n'ọkpa iriri ya n'ọnụ ebe m bi na Joburg na Sofia Town ndị mmadụ na-abịa dia steady mana onye na-abịakwa na-eli na-aṅụ na nke m ka anọkwa ọnọdụ be somebody ewekpọ ka akpọọ m na phone ka m bịa onye a nọ n'ebe a sị na ya agwakwado onye a mago kọba ofu wee si ya mbụkwa mụ anọ gịkwa yotego jụpụ ya ajụpụ maka ịkọ emesịa nweta dị mfọ na-ajụ ị ga-eprove asị gbakwa m ji fon m kpọọ ya na fon na mkpọ ọnya ka ekwuo ya oke m akpọnya m ga-mkpọ ọnya akpọ ọnya ndị mmadụ niile n'ebe ahụ nsị anọ nwere n'udo dị emesịa mụ nwe eme the confrontation because here na sometimes that we know they follow up our problems like to face the problem or face our fear we know the fit I called so one give one quick video na case if you will not sorry what happened you can forgive but not to forget ngwa mezi imagine ọ bụ oza na ofu onye nwere ozi deliver nna ka ọ kpọọ m which mana enwere ike ebe a dị mmadụ 6 na-akpa nkata ofu onye nwere ike dị against mana kama ọ ga-abụ nọ n'aka ya ka o join ya the majority echirite cast ya ọ na-anwụ in guilt na ọ bụkwa na ọ ma ofolokwa obi ya gwakwa gị that time mana ọ chịghị betray ndị a so how many people they willing to betray many people will rather stay mana ịnwụọ fama ebe a plan na ọnwụ ma ndị na-ede involved ma ya nwa na-ekwuru ekwu ekwesịghị ịma na finally na life ya dịkwa risk na emesịkwa na ndị achọpụta na ọnya kwu achọbakwa ya a ga-efikwu ya still fake life o juru in every way sometimes to escape it imemenwe escape ife a na-emetụsị ya aka taa ị ga na-ajụ ka ezi ife a na-emetụ gị aka abụ ka ịghọta ya na as long as enwere real life enwere fake life and fake ya ndị fake karị ndị real and fake ya bụrụ na emeli ya to ka e wee megide gị ma ọkwa n'ife dị na ya ọmanụ gị ahụ ị na-ebuso kịta nna so na-edi awa n'ife dị na kwuo mgbe ka ọ dị rụbara wipe family na n'Igbo o nwere ndị ejire wipe family ha mana ego eji wee bịa wipe onwe any member of that family flow the money onwe any of them kutegoro the money n'ụzọ abata kpọpe fie onye ọbụla see foto mee vidio send ya alụgo na-agwa gị na fa alụgo nke a na gị na-agbakọ n'ebe ọbụla ị na-aga na fa nsogbu iri ha ego
onye nyere biznes kuchiri ego ị na-achọ ọgbanyụkọ igwe ya blọkụ ọgụ rapụ obodo unu nọ nataba Naijiria ma ebe ọ nọ ndị anụnwa ama efe na-akọ ofe ma biznes with you with ndị a ọ gị nwa ka fama gị nwazi na onwe gị nakwa ebe na ego one ka iji achịga ndụ gị ebe a ka ị ga-eme before you know it no scores na nne gị na nna gị adaana ọtụtụ ihe na-eme so onye anyị na-ewesala iwe today nwere ike ọ na-ebido obiri fake life a mara na ihe bubara ya n'ime ya ihe bubara ya onwe ha n'ige ele ọbụla jele ebe classic girls nọ na-ada ajụ onwe ya ajụjụ God why any girl ọbụla isi na isi akpọrọ gbagote Abuja na sisọ 2 months ka ọ ga-anọ o hate onwe ya gịnị ka o ji wee nọrọ na east since ọ ga ọ bụrụ ile ị ga-eji Abuja compare ịbịa ịbata godu na klọb ịbata na klọb a na-achọ ịma isi ego one ka ibu n'isi ego one ndị ọbụla nwere ife na-awafe isi o ivu ndị onive anyị bụ n'isi ibu fake mana nke ego one ka ibu ị na-afụ ifugodu fan na-eku ya ị na-aghọta ihe a na-ekwu ọ bata ife dị iche ọ bụ surprise na onye Hausa na-ala ya many prefer ndị Hausa ịlafa karịa ndị Igbo sef onwe gị eke ya na onye Hausa ji ọkwa ọsọ ọtụ laa ma ọtụ nyebe ego biko ịna ebe a na-ala loka ma nke la loka wee wara international there is lying there you guys are all lying this girl wee jee Abuja wee nọrọ na room edebere ya ndị ya na ya nọ ka ejecha abata n'otu o buru bọndụlụ ego toe nni ụtụtụ bụ ọ mee call dispatch riders abịa kpọmkpọ asị come ịkpọpụ ụzọ ebute nni agbalịa transfer ọ naba elie nni elisia trash ya dị 10 ị nọ na ebe a na-eme call ị na-watch Netflix iyetego imepe friji confirm na ihe oriri abụọ problem na this flat ịgba m na ihe a na-ajụ God why iji wedoro na east since ke ihe ọdụ ewe mekata ofu ka wee decide ya n'abalị a ka ọ dị ihe ofu ihe izi a ga-agwa bụ na gị chọkwa ezigbo akwa yiri ọ bụkwa ife na-eme mgbe eke ọ bụkwa ipu ebe n'ime chụba onwe gị gị nwa ya na-ekwe nkwa ha gịnị ewe were that hair enye gị asị onye yi bụ ụdị a gbasa isi ga-adapụ ka mmadụ eke ọsụ ya a na-ejiri na ụmụ ha wee ama onye bidoro ya ọfụ onye bidoro ikpu ha gbagote ọfụ Bond Street onye bidoro ya ọfụ gbọọ na ọ na-efe iwe na-efe onwe ya dadị ofu onye wee buru je iruo ụbọchị ahịa ya ala abụ ọ ya afọ ma gị gbajie onye ahụ amụ ka ọ wee bụrụ nnọọ na ihe a na-eme nwere isi kama emekatakwa kasị na-enye gị 150 wee ma na ndị a na-akpọghị apụ na anacha 500 no anyị atọ na atọ azịga kpọta ofu mgbeke mgbe ọ na-anaba 150 a ọla mmadụ 10 onwe 1.5 million at least ogobe he nke ya onwezi ihe ọbụla a na-ekwu na abụrụ ọtụ ahụ ya n'ala ọtụ ka ị ga n'ala i wee lagide ọtụ a wee laa ya 8 months mmaghị wee kpọọ gị wesị gị n'ọchụ efu gị na village ịjụ ya ma ọ meke kwana ihe ọ bụ wesị gị bịa onwe ndị ọ chọrọ ka ime itinye ihe dị na nna gị ochie nwa ka ofu ahụ ka isi oke na ị ga-anata taịm ahụ eruo iwee bata ịgbago na ịbata bụ unu fosi ụmụnne gị ya na-asị ha kwadonu ka anyị jee dekwana ya na-aga ahịa mba ị ga-achọ ka ha baa uru
nwa gị wesịrị na gị gwakwa maka nne gị uche na ị n'ọlụ ka ị na-alụ. Nne gị amụ ihe na-alụ adịnatago one ya nyodo ya na nwa ya dịkwa ndụ. O nwere ụdị akwa esi nata, ọ bụzi ya iyi wepụ iyibego aka akwa ndị Abuja ịbata ebe anya ahụ dị kịta abụ na room anyị na-alarụ. You cannot sleep there again. Ọ bụgodị ya alarụ ya na a ga-echenjigoro bed ya ebe dị 1 or 2. Si bịa na ịkpọ ụmụnne gị ya na ihe bụ mkpa gị bụ ka ụmụazị agụ akwụkwọ ka ha baa uru. Ọ na-eburo fake mgbe ị na-agwa ha uche ha dị ya mee nke mee nke. Are you not a fake? Ị bụ fake. Ị gwara nne gị your real life. Family ga-amara ife ị na-eme. Ụmụnne gị amara. Amaka ịgba na ịgwafa kịta na ọlụ gị aka na chekizie dị ya. Ịdị real kịta. Ịdịrọ real. Ana mgbe iji Abuja ife abụrụ efe planụ. Ị plan iru oke ịlụ ọrụ. Mana ndị gị na fa nọ na-agụghazi ego nke a na-atụzi gị ụjọ. Ego a na-atụ gị ụjọ, ị na-afụ ụdị ọgọdọ, na-afụ ụdị isi ndị a na-eyuzu, perfume, friji juru eju ka ha si eli nri na o nwere onye ife ọma na-asọ nsọ, o nwere onye ife ọma na-asọ nsọ n'elu ụwa. Chukwu nna bịa ma ndo anyị chọrọ ụwa silili welele pamparala. O nwere ebe ọ dị izi chọha ya easy way out. Fake. Otu aka girl si wee innocent girl si wee ghọọ a wild beast. Na-adọzi ụmụ nwoke ka na-adọgị onwe ha mụ na-atụ egwu ka amụghị aha na ọ ya akpụ ya n'ọnụ. Asị gị nọ nke deep throat ọ ya afọ ụmụ ya na mkpụrụ amụghị aha eno onwe. Hey! Apụtakwa mbọsị ụka na ya na-atụ mma anyị eje inye onyinye nya ga-agbanarị onye ọbụla na-egwu ka e wee fụ na nwa na-ebe ebe. Ya ga-agbanarị ọfụ pastọ kene enye ọfụma ka e ka esi na-agwa pastọ na this girl ọ maalụ hapụla ebe a 2 years ago na this girl na body count ya eruo na 300. Maybe 300. 2 years body count 300. Nwaanyị ihe lata na ebe one night sef inwe ike mmadụ eto nwere ike ịkwaga ya different people. Anọ tutu mouth 6 rounds per night. Bọsị ụfọdụ ụmụ bọsị ebe chifụta aka gacha onye igwe ya na-ebe ije pịala onye awa na wee jee ebe 30 minutes tio na nke ilu ya na-agwa ya na apụkwa apụ. Sorry, just a moment. Hello? Anọ na room. Akwadogo m. Akwaja ọsị ka ije chọọ ife na-ewepụta bi kọnkeni. Okay, ngwa mma bịa ga nchirigoro akpụkwụ n'ime moto ha. So when many of us, I'm not talking about okwu anyị si njedebe n'otu a because somewhere ebe anyị na-aga trip nwee ihe ọma mfụ m chọọ ka nwetala unu ka ngosi unu. So I'm aga that place now to ụmụnne anyị niile gara ife nne anyị na-anya for the benefits and the demerits dị na ife fake life. Ị ga-ajụ onwe kede ebe isi ebi fake malụ na etu a mmasị esogharị anyị etu a ka njọ si eso anyị. Anything ọbụla butelu fame nwere ike ịbụ if you want a true fake life and ọ ga na-hunt you every day. That is not your life. But in order to acquire ife dị ona o put you into 1 or 2. In order to gain fame o put you into 1 or 2. In order to gain recognition, to be accepted, to be among, o put you into a life na bro life HIV. But it's up to you to say no, I can't continue in this shit. You make a U-turn. Or no, I know who I am. I cannot change because of this or that. You know? So onye ọbụla mala ebe o si wee na-eri mperi ya nene ambife na-akpọ mmadụ na ọ na-ebi fake life nene onwe gị ọfụma enwere ike nke gị ka njọ. Enwere anyị gbanalụ n'ọlụ fake life a. Enwere anyị gbanalụ
men na-abịa to you bụ fake ha na-achịnyere gị ọchị mana ọ fake ọ bagha n'obi ha nweta ihe ha chọtara ebe ị nọ for awa so ọmụma kọsụọlụ gị problem ka ha wee rite something they are fake people so onye a na-eso ụgbọmba tụgbọmba na-ene ya ọfụma even onye a distantịla onwe ya na-ene ya ọfụma ibe ọjọọ juru everywhere obi mmadụ juru unyi ama onye nwe onye gị na ya yi mana ụjọ na-atụ kekwa n'isi ya etu a ka ọ dị oyi na-egbu oyi ịghọtago oyi na-egbu oyi maka ego people na-eme many things maka positions people na-eme many things ibu na-enu ekwe aka na ntị ka iwee dị ka ndị ọzọ ka iwee kpata ego ka iwee mee nka gbaa moto gị kọmiti ka e wee mere accept nwee ike ịma ya honest ọla your best friend nwa ya ọla n'iru public ka iwee china onye a mechara na-asị I can't believe na onye a ga-eme mmụdị na ọ fake life ọ ife ọ na-adịke ngwa na n'ọlụ na ọfụma taa bụ Sunday akụma bụ Pennywise mba anya adịgo dati na makwa na ngwa ihe m na-eri ebe kwesịrị ihe m na-eri ebe o nwere ọgwụ ịgharịsika agbụ ịgharịsika mụ na nwaanyị resume go ejere renew the contract ịgharịsika shy a lot of my one. Enjoy the rest of your day. Think it through. A lot of my one more. Sure.